Anaghị amụ aka ekpe na nka. Ọtụtụ ndị nne anyị anaghị emeta ọfụma n'ihe gbasatara ịzụ ụmụazị na ngwuru ezinụlọ. Ọ bụrụ ihe niile ka ị ga-ahapụrụ nwa gị na ya bi ka ọ na-eme. Oge Enugwu ana ọsa, oge ezi dị n'ukwu ụkwa, oge ọ na-abụ amụta nwata, ebido n'oge mee gịnị? Kụziwere ya ihe o kwesịrị ịma dịka nwata. Nwa ahụ gị na ya bi, ọ bụghị ihe niile ka ị ga-ahapụrụ ya. Ị kwesịrị ị na-ekere na na ụmụ gị ọrụ. Mata amata na na ọ bụrụ na nwata gafee onye mụrụ, ọzaba onye na-anụ, maka na ije họba ekwe ụmụnna ha nganga. Anaghị ajụ nna ya esi ehe eme. Ọ bụrụ na nwata nwaanyị tolite, ihe a na-aja ajụkarị, kedu ka nne ya si were mee? Nwanne m nwaanyị, mee ihe ị kwesịrị ime ka ọ dị mma, na-abụzina nke ọbụla ọ bụrụ onye gị na ya bi, nwa gị na ya bi ga na-arụ ya. Mara amarụ ọ kpatara nkụ ahụhụ, a sịkwana ngwere abịa na ya ọrịrị. Ụmụ gị tonichaa, ha ga-awa gị isi n'ikpetemazụ. Wee na ọmụnwa kwuru maka ndị be anyị sị na okwu a na-asa anya ọ dịghị ebi ngwa ngwa, mana ikpe mara onye eziokwu aka azụ dị na ya nụ. Atụa inu nkịrịnka nkata onye tara arụ amarụgo. Were ile gụọ eze gị ọnụ. Agwara m gị sị gị na ọ bụ nne na-aka eritacha uru na ụmụ ọ mụrụ. Ọsọkwa na bụrụ na nna bụ onye aṅụrụma, ihe a na-ajụkarị na ọha ajụjụ na ọha uche, kedu ka nne ya si were eme? Zụọ nwa gị otu o kwesịrị. Ọ ga-abụ ibe ya jewe kụtaba wetewere nke gị, nwa eje kụta wegere nke gị wetara gị, ka ị nwee ike ilu uru nwa ị mụtara n'ala ndị dị ndụ, ka ọ ghara ịbụ ọ bụrụ na ha tonichaa fa na-eti gị ife. Chekienụ, 95% ụmụ niile a zụrụ n'ala Igbo na-eti nne na nna ha ihe. Ihe bụ as the ignorance nne ịzụ ụmụ ha n'ụzọ kwesịrịnụ. Ama m oge ọ na-abụ mama anyị sị ka papa anyị bata na ọ ya akọrọ anyị ihe anyị mere dị njọ, anyị esekpuru anyị na-ayọ mama anyị, anyị a na-agwa ya, gwa anyị ihe anyị ji eme, ka ọ bụrụ na na ịgwa ha papa anyị ya bụ ihe. Maka ebube agụ na-eche agụ, ihe agụ ji eme ire dị ya na mvọ. Nwoke ọbụla ji ngwuru ezinụlọ mụtara nwa, ọ bụrụ na ọ nee ụmụ ya anya, ụmụ ya ga-abụ ọsọ. Ọnya bụ anyị ebido n'oge mee gịnị? Mee ihe anyị kwesịrị ime, yọkwa na amụma anyị mgbaghara, ka obi nne enwe ike ịdịrị jụụ. Amarọ m aka iji were azụ nwa gị. Ndị be anyị sị atụala ọmarụ ọmarụ, mana atụala ofekene na-asọba isi n'ofe. Ndewo na igere. Tụsaa ya ka ụmụnna anyị sonye ha. Ka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na na-eme ngwa ngwa emeghara ọdachi. Ụmụnne m ndị Igbo, asị m onye afụrụ taa, biko sefu ya echi. Ndị be anyị, deme deme.